ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị Igbo ndị ọma anyị ji eme ọnụ ụta gacha anabata gị ihe omume anyị Igbo ekpebie nke ọtụtụ taa bụ Fraịde ma tupu ya malite nke a bụ iji mụọ ọkwa na ndị niile pakịrị ụgbọala ha na Assumpta Pastoral Center Owerri biko egbukwala oge ije buru ụgbọala gị ebe ahụ n'ihi na a na-arụgharị ya bụ ogige ọ bụrụ na ije nje buru ya a ga-ete okwe ya buga ya na nke ndị uwe ojii na biko Assumpta Pastoral Center Wedera Road n'akụkụ ụlọ ụka Molumba ọ bụrụ na idomere ụgbọala gị ebe ahụ biko jee bupụ ya ọ dị mma ndị mmadụ gee ntị echi gara aga ka anyị nụrụ ka o si were hịọ n'oge a na-eme idu n'iyi ọrụ ya bụ Soludo gọvanọ ọhụrụ steeti Anambra dịka ụfọdụ n'ime anyị nụrụ ọ dị mma ihe eme enyocha marakwana otu ya bụ ihe siri wee mee ahụrụ njinji jirinụ na akwa hụrụ njinji jiri echi gara aga ya bụ njinji jirinụ ọ mụ na Abdul na ebe a mụ na Comrade Obidimma na ebe a n'ọtụtụ a Abdul nnọọ ụmụ Igbo ndewo ndewo biko ewuli mana echefuru m na mụ na gị nọ nga ihe m na-echewu ihe ahụ mere echi gara aga akara ntị agbaga ma ndị ngolini chọwa akara ntị agbagara na mbara ọnya m na-eche ya bụ echi gara aga ka ọ hịọrọ n'oge a na-eme ya bụ idu n'iyi ọrụ mana dịka onyonyo anyị hụrụ si kọwaa ọ bụ nwunye Obiano hapụrụ ebe odu gamazie n'ebe nwunye Ojukwu nọ ebe Bianca Ojukwu nọ akụkọ kọrọ dịka akụkọ siri dee na ọ garuru ebe ahụ ime ya egwu kpọma ya amụsụ na gịnị mere o ji bịakwanụ ya bụ idu n'iyi ọrụ na o chere na ọ sị na ndị apụga agaghị enwe mmeri ọ bụzi mgbe nke a na-eme ka a sị na Bianca ji lee udu aka ntị pịaza ya egedesiri ebelebe egbuzie echi gara aga merenụ dịka nwunye Obiano ji iwe ka ejikọ iwe na-eji ya ka a sị ya biko ya gaba n'oche ya nke m ji ọnụ m hụ anụrụ m nke na onyonyo ahụ ya kpọọ nwaanyị ahụ kpọọ ya ashawo anụrụ m ya ya bụ ndị mere gaji hụrụ na amaghị hụrụ onyonyo ahụ ahụrụ m ihe niile mere eme kama na mgbe ụfọdụ ihe m otu a ọ wee nyoo ya n'ebe a nyokwe ya ebe a gị lee agba enweghị ndị Igbo si na ihe mere ede jiri bee gị lee agba ahụ nwunye Obiano gbara nwere ihe mere o ji kpaa agba akwadoghị m ihe niile ha mere ma ha abụ ụzọ abụọ mana achọrọ m ime ihe ndị ọcha na-akpọ analisis ịgbalị ihe mere ede jiri bee nwee maka na enwere usoro esoro tupu Soludo awụọ gọvanọ mana ha niile nọ n'Abga mgbe a na-alụ ihe gbasara onye ga-awụ gọvanọ na Abga Bianca akwadoghị na Soludo nwere ike ịwụ gọvanọ ọ gbaa ya ụkwụ mechaa ha nwere kọtụ nọ n'ebe ugwu Awụsa ebe ha ji nwetacha anyị Junction mgbe ahụ wepụ ha Soludo were ahụ ọzọ tige so alụrụ ọgụ dị egwu lugide tupu ga eru ebe ahụ ya Bianca chọrọ ka onye ọzọ ji ọkwa Abga zọ enwere onye ọzọ akwụkwọ kwadoro mara wụ na ọkwado Abga na ọkwado onye ọzọ ekwadogoro onye Abga ma onye ahụ ma ọ wụ mana ihe mere ewu na onye mere nwaanyị ahụ ji nwụzie ya dizie surprise na ya nwa bịakwara ịghọta ọrụ ga esi na ihe nri a dị mma emechakwa gị bịakwa bịa rie eji nri ndị mmadụ jewe ga-ajụgharịa ya ọnụ ịghọtara sị ya o imechara bịa iri nri a na igbufuru agbufu hụrụ ya mana ọwụhụ na agba ahụ kpara dị Abdul ekwekwa m na ihe ikwuru na asị na nri adịghị m ịma ọnwụ ihe dị iche na nri dị mma mana ọwụ ihe gụga m ọnwụ ihe dị iche na nri adị mma mana ugbu a ọwụ ihe gụga m ma ọ bụrụ onye gwa gị hapụ nri ahụ ọ wee butezi ya na tebụl gị bịa riwezie ya ma ọ bụ onye gwa gị mgbe ebute ya na tebụl gị hapụ n'ihi na agụrụ gụga m gị hapụ ya nụ na ihe na-ekwu na hapụ ya agụrụ ga-egbu m ya na-ekwu na ndị ọchịchị Naijiria enwere agba ịkọchị na-akpa na ihe gbasara ọchịchị anyị a na-akpa ya ihu na-anụ anyị n'anya na ihe gbasara ọchịchị Naijiria ị ga-ahụ onye were kpere n'Imo steeti ugbu a ọchịchị Sinetọ Hope Uzodimma ugbu a ị ga-ahụ na enwe nde
shiri ọnwụ tụrụ m dụzata mgbe ahụ si na onwe ike ịwụ gọvanọ mana ugbu a ọha na ya na-atọ ha echefuchala ha gbafechala ịghọtara mgbe ụfọdụ ọchịchị kpetịrị onye ahụ esi na onwe ya bụ ọchị gị respekt akwa onwe gị ji nwayọọ nọtụwa ọchịta ya bifọ ịghọtara mana agba ahụ nwaanyị gọvanọ kpara ịgawaga jụwa ya adịcha mma ịghọtara maka na ama m na Soludo nwere ike ọ ya jiri aka ya kpọọ ha oku si ya bịa echere m na ihe Bianca kwuru bịakwanụ n'ihi na ọwụkwa onye pati Abga onye na-agwazi enwere ike Soludo mgbe o winyere elekshọn o jiri oji maka reconciliation ndị onye ọbụla arịrịọ so o nwere ike onye mere o jiri bịa nwaanyị ahụ jewe ejije jụgharịa ya ọnụ otu o si anya ya n'obi mana aka ntị agbakwara agba ịghọtara aka ntị Bianca gbara agba ọkpọchim ọdabaghị nomata ịghọtara ha otu ọbụla o chukwara akpaso gị igwe ikpechi ịkwụ aka na onye ahụ fọma ambasadọ ịghọtara na ambasadọ wụọla diplomat bụ ndị na-akpọ gentlemen ha na-eme ihe ike otu ahụ ha na-eji isi ya ọgụgụ isi eme ya ha na-eji ime ihe ike aka so aka ntị ya ọ gara aga kụọ wụkwara ya onwe ya so otu ọ dịkwa onye a ka ọ dịkwa onye a ha abụọ a na-eji ihe ọjọọ emeji ihe ọjọọ ịghọtara so aka ntị ahụ na onwe ya gbakwara adịghị mma onye jekwara ijekpa ya emo adịghị mma ịghọtara ọhịa na-ekwu na ụmụ nwaanyị ịhụra na ụmụ nwaanyị na-azọcha nye ha 30-40 ihe ịghọtara akara da 20 akara agba aka ntị ma oruzie mgbe ya ruru 40 ịgbara ọsọ ga-ata mana ha kwadokwara ụmụ nwaanyị n'agbanyeghị gọọmenti ahụ adị mma mana nke ọzọ nsị ka itikwanụ ịmana mgbe a machara ya bụ ụra ịhụ na ya dị ka analọg ndị mana abịa jide Obiano nwunye Obiano mgbe ọ nọ na-aga n'oche ya o nwere okwu sie n'ọnụ pụta ịmara na ndị Igbo si na ekom arụ acha ma nwata ajọ nkwụkwụ amawa ajọ nkwụkwụ ajọ okwu apụọ ya ọnụ ịhụrụ onye agbara aka ntị otu ahụ a ga-agbapụ n'okwu n'ọnụ na ya rụkwanụ gị and ihe nọrọ nwoke okwu gị maka na microphone na vidio ihe niile fesiziri ebe ahụ ịmakwanụ ka onye gbara ya gbara n'ebe ka ekwugekpe mana enweghị dịcha na aka ntị aka na ntị na aka n'anya nke akara anya nke na-akpụta akara anya ndị njiri ihe akpụ ya wa akara anya ihe ọgba ya wa akara anya ọwa aka ntị akara anya ọ dị mma ihe ọjọọ tọchị biko ndị Igbo biko ndị steeti Imo ngwa kpọọ na anyị na akara ekwentị sọsọ otu akara ekwentị ka anyị nwere 0708 264 1625 0708 264 1625 kedu ihe i chere banyere ihe na-emerenụ echi gara aga biko gbakwa mbọ akparịkwala onye ọbụla ya bụ n'asụsụ bekee be civil in your intakes. Ndewo ịbọọla chi ndewo ndewo ịbọọla chi gaa n'elu evangelist ị ga-ahụ na dịka ihe na-anọghị ndị na-achị ọchịchị na ndị oso ndị ọchịchị n'anya immediately Ojukwu nwụrụ ya ewere were site Hausa na-akwụsị ndị nwanna abeda obi ka ikpuru ike ikpuru adaba we otu esi ekwu ya ahụ hello gaa n'ihu anụrụ n'ọnụ nwaanyị ahụ gọgọ otu onye chiri imo jiri sị apụgawo ọkụ ọbara eji ụkwụ akpọtasị ihe anụrụ n'ọnụ nwaanyị ahụ gọgọ na apụga enwe pati ọnwụ ada afọ anọ ma ise gara aga mgbe ahụ ụzọ nke nata azụ n'ọchịchị because of ambassador work e nyere na Abuja so ọ ga-abụ ihe iwe nwunye Obiano o ji gawa nke ọnụ si ya iwu nkịta gbọpụtara ya ọmụmụ bịa bịa iri ya si ya iwu nkịta gbọrọ nchi bịa bịa iri ya o jiwere aka ntị mụọ anyị ma ọ bụrụ na nwụ nwunye Obiano a ga-abịa ịkụpụ ya mkpụrụ eze abụọ n'ọnụ mba ọkwa nwaanyị chibe ka ọ enwere mgbe ọ ihe o kwuru ihe mere eme onwere mgbe ọ katọrọ onwere mgbe nwunye Ojukwu katọrọ yes o mere Abga eme mgbe emere ya ambasadọ na Spain mgbe ahụ o so ozi ndị PDP ndị ọchịchị Jonathan mgbe ahụ na-agbazi ndị Abga ụkwụ so afta ya wepụtara ya asị ya ka ọ bịakwa bịa laghachizie na Abga chọwazi ịbịa zọọ sineti mgbe ahụ Obiano na nwunye ya akwadozi ya ịzọzi sineti ahụ because of agba ahụ kpara ndewo
Ibalachi. Ee, gaa n'iru. Oh, love nwoke eze nwekwa. enwe ndị chọrọ anyị okwu ndị agba aka ntị achọrọ anyị okwu Emma, ọwụ na Bianca Ojukwu mere nke na omee nke ba si that woman kwesịrị respect ya because oge oke wee lụrụ ya ọgụ so ọ bụghị ihe kwesịrị ime public okwu ụlọ nwe ya tega ha abụọ because na adịghị insurance nọ because na ọ sị na hapụ ka onwe ya hapụ ka ngwụ wee o ji gbara ya gbara ya because ọ ga-enwe something nsegara ha because okwu ụmụ something nsegara ọ kwesịrị ịga bụ woman right gwa ha ihe lele emechi okwu ahụ bụzụzo ihe okwu nwaanyị na nwaanyị ọ bụghị na public kparịa ya sada ka maka nke nwaanyị a gbara ya ọfụma ọkwasị gbara ugboro abụọ ọ dị mma imere anyị na-akwado Tigbuo tigbuo zọgbuo ihe ike. anyị na-akwado ya Ihe ọ pụtara bụ na ọwụ taa ka nsogbu a bidoro n'etiti ndị Igbo nwunye anyị ịma na ndị Igbo nwunye anyị Obiano na ihe mee arụnyewa akpịga ọkụ akpịga nnu akpụnye ka enweghị ihe zọgara ha nwụọ azọga dịka azọga gịnị ọ wụ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ọhịa m kwere. kemgbe mgbe eji mata Obiano na nwunye ọma ji bịa ọchịchị ọ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị ọ wụ ihe gbasara abụga Oh, ndị ọchịchị abụga wụ ihe kogara ha enweghị dị ha zọga ọ dị egwu. Ibalachi. Ụtụtụ ọma fada na atụ ekele m unu. Bọlachi Amụrụ Linda Oscar onye awọ mbiri. Gaa n'iru. Ụmụ nwaanyị abụọ ndị a emeteghị omume dị mma. Nwaanyị Obiano isi n'oche ebinie adịghị mma. Ọ jọrọ njọ. Mana ndị Igbo si na onye na-adị Igbo ọgụ ya bụ okwu ịtụ aka. Ote ahụ o si bilie gakwu nwaanyị Ojukwu ọ jọrọ njọ nke ukwuu. Mana nwaanyị nke ọzọ enweghị unu ndidi ya ewere aka ntị were ebu ihe. Ya pụtara na ha emeela ha chọrọ ha lere ugwu ha ọwụ ụmụ nwaanyị ndị ọzọ. Ihe na-apụtakwanụ n'ọchịchị ịlụ ọgụ mgbe ụfọdụ na-ajọ njọ jọgbuo onwe ha etichakwa ya na onyonyo ha anaghị esi n'ime ya mụta ihe ha nọrọkwa ebe ahụ na-eru ugwu ha onwe ha ka ha mere ihe ọ bụla ha mere n'ebe a ha ma nke ha mere bikọs itinye aka na enwere ike eji ha esi na baktọ mezie ya onye ọbụla jide onwe ya ka ekelekwe m Chineke na nke a mara ọra awụsa ahụ n'ala nke a gakwara n'ikwu okwu anọghị ebe ahụ mee ihe ndị ọzọ gara ịpụkwa iche ma n'ime niile onye ọbụla jide onwe ya n'ọchịchị n'ihi na ha wụ enyo a na-elekwasị anya n'otu ha si eme omume ka ụbọchị mara anyị mma ka wiiki a ga-agwa wikendi anyị na-aba ma mma karịa ndewo anọrụ Linda Oscar onye awọ mbiri. Ndewo. Akụ mara mama nụrụ na n'isi ụtụtụ a na anwụchiri Obiano na airport. eziokwu a nwụchiri ya O nwere ndị- ihe a mere echi Ha nwere ndị kọtụrụ onye sị na ihe a mere echi mere mehuo ndị mmadụ anya wepụ onye ọbụla anya na ihe ejere ime echi Oh, ihe ejere ime echi bụ na ala Igbo na-aṅụrị na onye nwere ike dịka prọfesọ Chukwuma Soludo ọkammụta nwere lot of potentials bịara wụọ gọvanọ na Anambra steeti dịka ndị Anambra chikwa eme ha nwa atụọla ntọala ọchịchị ha enwere ụdị ndị a na-eme na-awụ gọvanọ na na Anambra Anambra. ma iru bụ otu ahụ ọ na-ara ahụ O nwere site n'oge Mbadinuju dọkịta Ngige dọkịta Peter Obi teknokrat Obiano teknokrat onye nwere ndị mmadụ chịkwa Anambra nwekwana otu obodo ha dị gị jikwa ya kọmpe steeti dịka Imo gaa nwunye mere ha ji ala azụ iji ndị chịga anyị na ụdị mmụta ha nwere hụrụ ya so ihe mezi onye ọbụla ya hapụ ndị Soludo enwere okwu okpuru ya si dị iwetara akwụkwọ okwu okpuru ya si dị okwu kpọrọ ọkpụrụkpụ ọ gwara ndị Igbo ọwụ na Anambra ọ gwara ndị Igbo nara ewu ihe anara ị na-ekwu taa ka ụmụ nwaanyị abịa were ezi omume ha ji papụcha ya nwezi onye gekezi ntị o kwuru okwu echi gara aga kwuo ke ka mkpa o kwuru ọ kpọrọ oku ndị IPOB na ndị ESN ọ kpọrọ ha si ha bịa ka ha tukwuruzie ala kwuo okwu ka amụrụta ga-esi webata udo na Anambra adịghị ihe na-arịọ arịrịọ ndị gọvanọs ndị na South East ha kpọọ ndị a ka ha tupụrụ ala nwee ike hazie ihe tigbuo ozugbo ka ala jụwa oyi ụmụ nwaanyị abịa werekwa aka ntị ji bịa kụpụcha ihe niile ha mana iche hụ na enwere otu m si anụrụ akụkọ kebekebekebụ ịma ihe ero taa mee
ndị mmadụ ga na-etinye elu n'ose na-akọ akụkọ ọ sị na ọ bụ n'ihi mkparị ahụ o nyere nwunye Ojukwu merenụ eji nwetụ ejijide ya na airport tupu ya hand over mana gịnị ma ọ ga-eji efelukwe ndị EFCC tupu ya hand over ndị EFCC already akpọwala ya ha gara ekwuere gbasara na mbara na o riri ego na-akpọ ya nwoke ahụ eshekwe n'ọnwụ na-abakwanụ si na nwee even na ya o kwuru ekwu na ya chichaghala na ya jere Amerịka o kwuru ekwu zụ ya o si na ya chicha na achịcha na ya na-ala Amerịka o kwuru ekwu and o mekwere ihe ahụ o kwuru ọ na airport ọ na ọ chọrọ iji la Amerịka ka ndị a jiri ya mana nye m na-awọta ihe o ji ajiji ọsịsọ mbe nọ n'olulu ihe o jiri ọsịsọ otu ụbọchị ha na-enye chere nzuzu ikpe n'ike onye chichakwara ọchịchị gị kọwata ihe chịrị otu na-eche eme ya bụrụ gị gbapụ kurutu ume ndewo ọ nna Ibalaji ndewo ejikọ onye ọma gaa n'iru tinye nke gị opinion ọ pinye ọnụ ya na-ekwu Bianca ekweghị eje nke ahụ. Onye patiwu chọọchị onye ọla ga-adị nwa onye ga-atụghị atụghị na chọọchị n'agbanyeghị ihe ọla ekwuru in the past. So ọ nwere right ije afọ alụ emetakwa emeji onye nọ na pati yo. So onye anyị kwuru ụmụ nwaanyị ebe ikwu agaghị mma ihe kwuru ụmụ nwaanyị agaghị akụga atọ enye nwa mpawa agaghị akụgatazi obodo nwaanyị ejiri ara n'oche ya anyị atọrọ nkọrọ eleghị ike ebilikanụ as a woman of such status ị kwesịrị ịkwanyere di gị ugwu gbakwanụ nkịtị ya o disgrace with ya not even ya ọ dị ya ka ọ kparịrị ọ dị ya ka akọrọ aka ntị ma ya fọdụ aka ntị akwara ọ dị ya ka agbara aka ntị ahụ ọ dị mma ọ pụọla ọ dị egwu ịma na mgbe ihe a na-eme Obiano edukwe n'oche dị n'oche ma ọ dịrị enwe ọ dịrị gị ya dị ka ala mepee n'oge mgbe ọ nwere ụmụ ndị chiri ike o maka na ile anya ị ga-ahụ na nwaanyị ahụ dị yiri onye ka di ya ike o otu o si mee maka na nwaanyị di ya gọvanọ ya enwe ike shota mbiye gawa ịga medi ị ga-ama na ibi n'ime ụlọ sef o nwere ike di ya enwe ọnụ ọwa agụ nwaanyị n'agbanyeghị na ọ na-aza oso di eme mana ọ dị ka ihe kwesịrị ịkpọ ya wụ ojidi ihe ọ na-eme ojide ihe na-eme ọ dị maka ịgakwa n'iru na-azụ ogo ndị mmadụ Ibalaji anụ ya Ibalaji ya ọ dị ka enwere otu ikuku si enye anyị nsogbu n'ọtụtụ ọ ya mere anyị anụghị ha n'ọdọ Ibalaji onye na-agbọ nwanne pụ ebe redio gị nọ pụtụ na redio gị o eze biri o onye eze kara akụ ọ dị maka anyị n'olu gị interactional dynamics of Africa in the last 3-4 years. When the new Ojukwu na ndị Africa fagara Igbo
ọ dị mma onye eze imena onye eze imena n'agbanyeghị onye eze ọ kọwara background ya dịka onye gụrụ political science na Imo State University nyekwanụ analysis ịma ihe mere academics na-eji ama mma mgbe a nọ university bụ na ebe ọ bụla isiri bịa ọ dị ka enyi academics ọ dị ka nnama amen na elephant ebe ọ bụla kparịa aka we ya ghọtara ikpe ya aka n'ọdụ ya ọwa academics ikpe so memara agịrị disagree o ma i butere nke gị dị iche ihe niile ahụ ọ dịcha accepted na academic exercise so dịka onye eze kwuru mana ama m na dịka onye eze ọ ga-akwado ka mmadụ gbaa gị aka ntị ebe a gị gbagburu ọ ga-akwadokwa ka agba gị ebe otu a chukwu na baịbụl si agba gị ebe a gị tụgharịa ebe a agba gị ọzọ ịghọtara maka na ọ bụrụ ha mere ya na ihe edere na baịbụl na Anambra ya anaghị nụ ya bụrụ agbara dị ume na ebe a ya atọ nụkwa ebe a gbaa ya ọzọ ịghọtara ihe eji nwayọ pụwa nsogbu ara anyị rụpụta agbara ebe a ya agbawa kpọwazi ugwu so Bianca na onwe ya otu o si respọndụ adị mma ihe nwaanyị Obiano mere adị mma mana ihe Bianca mekwara adịghịkwa mma ọ dị mma mana mama nara aka na aka a sị na nwunye Obiano na-apịakarị ihe niile anyị ma ihe mee kemgbe echi gịnị mere ndị akụga ndị niile ekwu ugbu a gịnị mekwu ebe kemgbe echi ọ bụrụ na ọta ndewo nwere ike iwerite olu hello hi anyị anụ ihe na-ekwu ama m ihe mege ma ya wụrụ ya makwa ma akọla netwọk aka ntị nwa netwọk ya aka ntị na anyị na-ejizi ka ihe ndị mmadụ na-ekwu ndewo nke a dị na anyị na-agbalị ka anụ ihe anyị na-ekwu ma ikuku a na-ekwe ka ọ dachi ike ị nwere ike gbarịte fonu gị osi na volum fon biko onye ọzọ kpọọ anyị ọwa ikuku na-eme nsọwa ikuku ọ dị mma ọ fọrọ nkeji ole ma ole ka anyị bịachie biko na ọ na-eweliwa nwaanyị mega ọwa ikuku ndewo ịbarachi ya gaa n'elu otu ahụ ọ na-ekwu na nwaanyị ahụ bụriri ebe ọ nọ n'oche epụtazie nwunye Ojukwu nwa na-ekwu na nwaanyị ahụ kwesị a na-atọpụ nwaanyị ahụ maka na kemgbe m matara na-anụ maka nwunye Ojukwu ana eme ebe ọ dara ha na mmadụ ya bụrụ echi gara aga ka anyị kwesịrị izere aga agwagwụ n'obodo anyị m na-ekwu na onye ọbụla kwesịrị ijide nwe ya aka ma otu ọ nọ na ozi ya na-emefu ọchịchị na aka mmadụ o kwesịrị ịkpabara dị ụgwọ otu ọrụ ụgwọ akwụkwọ mfe nwe ya karịrị akarị otu ọrụ na ihe dịka ọchịchị na nwe ike eche ọ bụ na elite nwa ya anya maka onye obere na n'etiti ndị ọha na-akụghị edokwa na ma abanye isi n'ọchịchị ugbu a na ọ chere onwe ya chi n'ihu nke ọzọ gwanụ oge na ha ọgwa echi onye ihe mere ọkwụchi nọtụ ihe dịka igbo ofu izu na-eleta ya otu onye ọha dịrị otu ga na-eme na-eme maka na ya bụrụ nna na n'oche ahụ ekwukwu nụrụ n'abalị achị ọ dịka onye echega ya na-ekwana ọ bụrụ nwe ihe o mere kpatara na ihe nwere eke ego ya bụ na otu gara acha bụrụ nwe ihe o mere nọdụrụ baịk isi ụta ahụ gaa obodo oyibo ọ bụ onye nwa amara ọ na-enwe izizi ụta ahụ ndị nwe o mere ha bịa kọgara onwe ya ndewo mana n'otu onye jụgasị asịkwanụ nnọọ na ọwụ nwunye Soludo ka anyị na ya nwere nsogbu a asị na nwunye Soludo ka a pịara aka ntị a anyị kwe n'ihi ya chụchụ ya n'ọchịchị mba ndị ji nara eji mana echem na ọ nara ime otu ahụ ihe a na-ekwu na a na-ekwu ihe mere ndị uwe ojii eme ha arest ma nwunye Obiano ma oke Bianca makara onye ka nwere ndị nchekwa ka so onye isi ndị uwe ojii ewepụtara akwụkwọ na Anambra steeti akwụkwọ wepụtara na mgbede echi ha na-asị na enwere obere gbaragbara
mana mechakwa n'etiti ndị uwe ala ojii jụọ oyi n'etiti ndị uwe ojii mba n'etiti ụmụ nwaanyị abụọ mechakwa ala jụọ oyi so na enweghị any reason ndị uwe ojii ga-eje eme anybody arrest mana ndị big men nwere big house poor man enwee poor house ya bụ na poor man amaghị azawara ajụjụ kemgbe ahụ Isaac ikpeazụ ndewo Morning. bọlachi ndị ebe nwunye nwaanyị Obiano mere don Bianca ọ dị mma bido imidetela ọ kụrụ aka ntị ahụ gbam ọ bụrụla kọt imidetela ọ kụrụ ya aka ntị ahụ gbam digresi Ojukwu si egitere ọwụkwa ya kụrụ nwanne gee ntị ịmana ihe na-agbanwoju anya ọ dị ka echi ile mgbe akụkọ apụtaga ụfọdụ de ha sị na nwaanyị Obiano kụrụ aka ntị ụfọdụ ede ha sị na Bianca kụrụ enwesị jụrụ enwezi onye ma onye kụrụ aka ntị onye kụrụ aka ntị awụ Bianca wụ onye kụrụ aka ntị mgbe nwaanyị ahụ si n'ọchị ya gaa gagakpuo ya emu ọ bụ iwe ka o ji kwa mana o wefere ewefe ndewo ọ dị mma Abdul ele nwere ihe ndọzọ etinye ọnụ ka ihe m ti itighara osu ụmụ nwaanyị ha were ya nwayọọ enwe onye gụrụ ọsị demedeme ha were ya nwayọọ maka na mgbe ete bụ spika National Federal House of Rep ya ga-azụ igwe eji agbatị ahụ ọnụ ya nọ ebe 600 million igwe eji agbatị ahụ nwaanyị so ụmụ nwaanyị ndị nọchị enwere ndị nọchịchị mechigo ama mana ndị ka na-bịara ugbu a dị ka chọrọ imebiri ụmụ nwaanyị mana achọrọ ịrịọ ndị Naijiria sị ha matakwa na ụmụ nwaanyị bụ ezigbo ndị fada echi ọzọ a ga-ama ihe ọnụ n'anya gbasara ndị pati ego ha ji erege fọm ọ dị m onye mere gị ntị eji m aka na ịnara ka o si wee gaa na Igbo kpebie n'ụtụtụ a nke anyị na-ekwu ma onye mara ụra ma onye kparịga akparịga enwekere mma enwekere ma chachachachachacha ọ dịrị otu ha si awụgo ugwu ha na-ama ihe bụ ihe a na-ịga n'ime ụlọ makwanụ na gọvanọs chemba nere ebe ahụ hazie ma kpezie ihe niile mana ugbu a apụtara ha n'anwụ ya bụ a na-ayọ ka onye ọbụla meda obi ka udochi ya ndọma anyị ga-agazi n'iru na nkeji ole mgbe nọ n'ihu n'ihi na o nwere ndị ọzọ anyị na ha ga-anọkọ ndewo. Hello, listener. My name is Blessing.